onye makwa kwata so microphone okwu ndị egwu osiziri ndị egwu ịma na afọ onye a na-agbara egwu etie ya bụ egwu n'ime ọbịa egwu a na-agụ achọ m ka a introduzoro n'ofu nwa dị ebube ofu onye a na-akpọ nnụnụ Chukwu bi n'ọzara onye ndị mmụọ ozi na-anụ olu ya ịghọtago ofu nwa dị ebube n'Enugu steeti onye na-ekwu ihe a nnụnụ Chukwu bi n'ọzara ONYEOMA TOCHUKWU. Make a joyful noise. Make some noise as we welcome the arrival of ONYEOMA TOCHUKWU. Ida no kule egwu dị na-arụ ọdụnụ. Egwu bụ onyinye echi ịghọtago ONYEOMA TOCHUKWU bụ egwu ka fanụ na ntị ụmụ egwu ibe m ndị otu anyị adazi egwu azọ unu azọzi n'egwu ONYEOMA TOCHUKWU agwago unu na onye mma agwa egwu adazọ microphone ọzọ sana asịzi maka ejiri na nwayọ abet ọma mbụ n'ike unu mana onye nwere ego odese mere ya ọtụ anyị ga-etikwa n'egwu a ngwanụ aya onye ma agụ egwu adazọ microphone mana ọ bụ mụ bụ ONYEOMA TOCHUKWU NNAMANI NWAEZE unu wele onu mụ malụ m nụ ọ dị bụ ọbụlụ feki mana aga m akọzilu na ife me mụ na ndị egwu m nụ ume obodo anyị ume otu egwu ibe m a na-azọzi egwu azọ adaeze eze azọ ume obodo anyị na ọ bụ Nweze na-egbu ọgwụọ na onye makwa egwu adazọ microphone adaeze egwu azọ na onye makwa egwu adị azọ microphone onye makwa egwu adazọ microphone nye nwere ego adị efe mkpọtụ ọgaranya nwere ego dese mere ya ọtụ onye makwa egwu adazọ microphone ONYEOMA kelekele Tochukwu kelekele ONYEOMA ọgbanje egwu ọnwụ ibe nji tie nye bụ egwu ọnwụ ibe nji kwuo nye bụ okwu ọma mmiri ama osimiri onye bụ egwu jebe ọsadebe kedu ibe onye etizi n'egwu ma oluo Nweze na-ekwu okwu gebụ ntị ka nkọlu na akụkọ ife mere ebe njele egwu ya ka nji wetibe egwu na onye makwa egwu adazọ microphone onye mụ nwoke kpọrọ mụ ọzi mụ bịara mmemme ndị na-eti egwu ọkwa ọsọ sandụ ọkpọzi amụọsị m bịa gwọrụ m uwe egwu ka m gbagote na steji ka m gwọrụ m uwe egwu azọba microphone ụfọdụ ndị egwu azụbalụ m microphone asị m geta wee asị m jee nọdani azọbalụ m mike azọ oyimo o wutelu m ahụ nje nọdani Nweze adazi egwu azọ mụ bụ ONYEOMA TOCHUKWU onye makwa egwu adazọ microphone okwu ngwelu ndị egwu osiziri ndị egwu ọ na-ewe m iwe onye makwa egwu adazọ microphone ege ntị
Nwachukwu zimegunu mmiri na gwa Nwachukwu Amaguse bụ obodo m Nnamani Nweze ka nna za Ali Nwachukwu ma bụ onye abụọ ONYEOMA TOCHUKWU bụ onye Amaguse nkwa ayo amala Amaguse dị na Nkanu dị n'Enugu haba ONYEOMA ọgbanje egwu ifugo onye ma agwụ egwu ifulu onye ma agwụ egwu ọ da-asọ mikrofonu nye nwere ego ọ da-anụ ọgwụ mmanya ahụ ọgaranya nwere ego ọ da-ese mere ya ọtụ ya ka njite egwu onye ma agwụ egwu ada-asọ mikrofonu ada-ese egwu azọ ONYEOMA TOCHUKWU NNAMANI abịa onye egwu mara ma onye ma agwụ egwu ọ da-ese egwu azọ maka onye egwu ada anụ ọgụ ONYEOMA kelekele onye bụ egwu wee jebe bụ Ọsadebe ọ gịnị ka ị ga-eti n'egwu ma ịlụzie owe ije abụ Nweze na-ekwu okwu nne m adịmasị egwu azọ onye ma agwụ egwu ada asọ mikrofonu owe ije okoka ONYEOMA TOCHUKWU ọgbanje egwu onye ma agwụ egwu ada asọ mikrofonu ONYEOMA kelekele Tochukwu kelekele Nweze kelekele Tochukwu kelekele onye ma agwụ egwu ọmala agwụ egwu bi na asọmụsọ ọmala agwụ egwu na-asọ mikrofonu adịazị egwu azọ maka onye nwere ego odese mere ya ọtụ maka ọma ife ọ bụnụ onye kpatala ego